onyame ese egwu nke ndị Anam ese Chinagwala ọgụ kisi na Ọmambala onyame music empire when you come isi music nwanne by tribute to Ekene Oloye Grigori Ifeaka ọgwa onye ụmụ eze Anam ka ọnwụ bụrụ n'iwu onu egwu a ka anyị ji akwali ugwu Ibetemazụ ka isi ka mkpụrụ obi ezuru ike na ndokwelu ọ ga-abụ anya anyị na ndị mmụọ ga-abụla anya n'elu ụwa ọnwụ bụrụ Oloye Ajọka Oloye ka anyị na-ele otu ya ọnwụ bụrụ ezi ọhịa mụ Ekene Oloye nwa Grigori anago Grigori ya bụ Grigori Ifeaka Oloye ka anyị na-ele otu ya Oloye anago mmụọ nne m oke osimiri eze wule gị ego osi nwụlọ obodo ajụla oyi n'ụwa ọ na-bụ osi nwụlọ obodo ajụla oyi n'ụwa mmeleba arụbere agụ mbụ onye ma mgbe oche abụla ya arụbere agụ ya ndị omeleba akwa debezi ya egwu na-etila ọhịa mụ ya bụ Ekene Oloye obele nwa jere obodo oyibo ebe o jere achụmụta ego ka nna akọlụ onye ọbụla ga-edo ekwentị ọfụma ka akọlụ na obere akụkọ enuwebuke enuwe nwe mmete mmelebe onye malụ onye na-egbu ya ị na-ese ndị ilo na-ezi egwu ndị ọhịa gị arụbere agwụ gogogogogo ya bụ ezi ohe mụ odogwu n'ala Indonesia ka o jiri bute ikike o mewu ibe ọhịa mee Oloye agbatago ego o mewu ibe ọhịa mee na ndụ ya ụfọdụ jere obodo oyibo ma bechutere nri ọnụ ya wee jere obodo oyibo wee jee wee buli ike na-ata ọ natago Naijiria ọnwụjela ọbịa ọgwa na ọnwa ike ya bụ ọnwa accident ya bụ Oloye ọna ka nna kọrọ otu mmadụ si nwụrụ ọnwụ na ọnwụ bụ ọnwụ otu onye si nwụrụ ọnwụ bụ ọnwụ ọdabidai n'ebe oge ose bụrụ ọdabidai egwu na-etile Ekene Oloye ezoghị mawụ ya bụ Ekene Oloye anago odogwu n'Indonesia n'ebe oge ozibụla gị ọkwa ndị Fransị gị gbasi ka ntị elu gị egwu waji akwa gị egwu Ibetemazụ Oloye anago Oloye ka anyị na-ele ozu ya Oloye ka anyị na-ele ozu ya onye mara oge emenụ onye mara nsị na oge emenụ iwe na-agwa ndị Fransị ya unu jee nwere ndidi onye ọbụla nwere ndidi sobe Chukwu ọbịa akara aka niile abụrụ ofu ọ bụrụkwara ofu ibe katarị ka oge ibe egwutere ka oge menụ ka nna agụlụ unu akụkọ ọkwa na agbọ ya na-achị ya n'ọkwa na agbọ ya na-achị ya nwata atasị ahụ ma olie eze akụ ya ezienu na ọ tasịghị ahụ mana olie eze akụ ya ahụ ikpe bụ n'iru Chukwu ka a ga-adị wee kpe nwa bụ ikpe bụ n'ibe Chukwu ka a ga-adị wee kpe Ekene Oloye ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa may also rest in peace mmeleba a na-agwa ya n'ụwa anyị ijo atamukwere nwanne ibe a bụ tribute nwanne
anyị ga-aba ya na family members. Ka anyị kene Grigori Ifeaka mana eziokwu onye ọma Grigori Ifeaka Grigori ọnwụ na-egbu ọzọ bụla ekene Grigori mbeleba o adobere agụ ka je kere ezi ọhịa m Emmanuel nwanne m ga-abụ ịma o wa Grigori Ifeaka onye oge adịle mmanụ ọnwụ na-egbu ọza bụrụ ezi ọhịa mere onye anyị na-ekene bụ ịma tọọ mekene gị ịma Grigori Ifeaka ya bụ ịma tọọ mekene yi ọkwaniri ka eji ebi enu onye ebe ya dere akwa igwe niile jere usoro onye ọma mbara efu Grigori onye ọma nwe Ifeaka onumekene ego ọnwụ gburu ekene nwanne gị anyị na-ele ụjọ ya n'ụwa eke ọ nọ n'eyi mekene eyi ọ gwara maka ọnwụ gburu nwanne nta chedu ezi ọhịa mụ Grigori onye ọma nwe Ifeaka ọnwụ gburu nwanne gị egwu nye ebe elu ga na-esili ọrụ ya bụ ekele olu ya n'akọ anụ ọma ogwe ebe a na-amụ onumekele gị n'ụwa onumekele gị chedu ezi ọhịa m nwa Grigori Ifeaka onye ọma ogwe ebe onumekele gị bigo dela agwa ife mere ya dị chie mma igwe niile jere ụzọ kedu maka Nnamdi Grigori Ifeaka eke iwe nwanne mekene gị machi mere eze odogwu mmelegba onu mekere gị na ndụ nwanne m Nnamdi ezi ọhịa ma ugochi mere eze kwadebezi ya ọnwụ elu mma ndị ma oke osimiri eze egwu ọ gwara ya n'eze egwu empire eze chi na agbara ọgụ nne m oke ose bụrụ ọgbaka Igbo mụ nọ n'ọgba egwu ọgbaka Igbo na-eti egwu ọ gwara na ọgbaka Igbo nọ n'ọgba egwu leba ihe mmemme mọdị ezi ọhịa m mọdị nwanne m nwa Grigori Ifeaka mmerịba onu mekere gị adọbara agụ ugochi mere eze isocho ya akụ nwanne idio mekere gị anyị kenezie ndị ọgwụ ekene Grigori Ifeaka ya bụ ndị fans ya press members kedu maka Chukwuemeka lawyer Ilegbunam Kaki Don na Igbo Anam live in Jakarta, Indonesia ya bụ ezi ọhịa ma ugochi mere eze na ya bụ Chukwuemeka nwa lawyer Ilegbunam ịbụ Kaki Don ochimele eze izocho ya nwa Igbo nwanne adọbere agụ odogwu na Jakarta anụ ahụ mmelegba egwu anyị agwụlo ya ezi ọhịa unu ka anyị na-ele ụjọ ebe ahụ ọnwụ bụrụ olo ya azọka mmelegba anyị na-ele ụjọ ya olo ya na-agọ mmụọ olo ya na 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 mmụọ
ice Oloya nagamu kedu maka chiade meze nwagwalo aka Adiko Star Isi Orogu na mmeregwu na miato obodeze live in Jakarta, Indonesia. Landlord table was na miato obodeze nice shadi ezo eme ya bo shado eme onumegeregi Adiko Ugo Shimeleze Adiko shadi ezo eme onumegeregi Stasi shugozi arabana go goye welo go wego ana achuru wagidi nenu shadi Ugo Shimeleze ijojo ya onumegeregi shadi nisu Adiko webi gonge Stasi wale Ugo Shimeleze onye obodeze kwadebezi ya owu buleke lolo ya oloya ka ina elo ya chiadu pleba onumegere Stasi big kiru maka Nnamdi Emma Anazo aka the governor Odoguna Mwigwanam live in Jakarta, Indonesia. Woyo ganele ma Ugo Shimeleze no Nnamdi Nwema yabu Emma Anazo the governor Onumekelege governor yabu esibo Mwigwanam Onoma na Jakarta Indonesia ebe dị atụla aka gị ọ ga-adịrị mma o gọvanọ Onumekelege ọnwụ bụrụ olo ya dọka olo ya ka anyị na-ele obi ya olo ya ka anyị na-ele obi ya wesu obodo dị ga-atụ egwu wee muziam na mmụọ olo ya na-agọ mmụọ olo ya na mmụọ olo ya na mmụọ Oloya nagamu olo ya na mmụọ Oloya nagamu olo ya na mmụọ Oloya nagamu olo ya na mmụọ ice Oloya nagamu when all they alive kedu maka onye nwụwa ile ọgbadigbo Odoguna Mwigwanam aka Oliego na Okego live in Malaysia megeregenu ice onye nwụọ ile ọgbadigbo onye nwụọ nwanne m onye nwụọ n'ọgbani Chukwu nwụwa anyị nọ n'ime o n'ọgbani Chukwu nwụwa anyị nọ n'ime onye nwụwa nwanne m ile ya bụ ọgbadigbo nne m oge ose bụrụ Onumegeregi ya bụ Oliego na Okego Ugo Shimeleze socho ya mleba olo ya na mmụọ olo ya na-agọ mmụọ ọnwụ bụrụ olo ya dọka ka anyị na-ele obi ya nwanne ka anyị kenekwa Christian Asubike agbata nwabili aka Ability Yamdes onye mmiata obodo Odoguna Mwuchegbu live in Jakarta, Indonesia. Ugo Shimeleze Onumekelege Ugo Shimeleze ongewa ya bụ Chris Asubike agbata engine Igbo bụ ọmaba onye ọ ga-adịrị m Ability ezi nwanne m ahụ Yamdes Ugozie gị Yamdes Igbo ogbuebe n'ụkọ Shimeleze onge ka kenelo galusa bolonono nya na aba agwo ka nje kene ugwori ndebo ko sebolo alusi na egbuleli Christian ya bụ Yamdes Odogwu onye obodo eze gbalebe egwu aja holo ya ka anyị na-achọ ya bụ ekele olo ya nago leba o waje elo ya alobere yo
kedu maka Okoye mmadụ abụchi the popular guy aka aka ji akụ nwana m odogwu ebukwa nwanti na Cameroon onye chimele Okoye ezi ọhịa mụ Okoye mmadụ abụchi onu mekele gị adọbara agụ onye ọ ga-adịrị mma ọnwa ogbulebe ị ga-ọna ọnwa ebugo olo ya ọna ya bụ eke n'ụlọ ya nago ọnwa ogbulu olo ya ọna mmụọ Sumoni ya na-egwu ide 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 ice wow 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 olo ya na kai kenekwa Okoye Chidera popular aka young girls odogwu na Cameroon machi mere eze ya bụ Okoye Chidera ahụ onu mekele gị kedu maka edechie ịma na azọ ọnụ odogwura m igwe ana mụrụ mmiri ego 1 live in New Delhi, India lachi mere izocho ya bụ edochie ma ọhịa mmụ nwa na azọ igbu orimiri ego nwanne m onu mekere gị orimiri ego maka onye ọcha Peter Jerome aka Sir White Wamoba agụ live in Jakarta, Indonesia egwu aka anyị akwa ekene olo ya ka anyị na-achọ ọnụ ọnwụ gburu olo ya ajọ kanụ ọnwụ gburu olo ya ajọ ka anyị na-ele oju ya onye ọ ga-adịrị mma megere gị adọbara agụ Christian ezi ọhịa mụ nwa Moses Okoye malebe efu olu megere gị oji Pablo Wamoba agụ live in Indonesia Egoria maka Chadinis na nekwa udoba Alat 2020 aka ome ọkachie odogwu na nwa abụọ nwoke na mmiri atụ obere eze live in Jakarta, Indonesia ebe igwe ọkwa nke osimenụ isi gara aga na-eshi eze mbeleba arụbere agụ ọnwụ bulesi ọhịa mụ arụbere agụ ulo ya ka anyị na-elu ozu ya Alati 2020 na onye mere ọgọ na analụ ngozi dị ya Alati onumekere gị nwunye mmịata obodo mụ ha na-achụrụ ụwa gidigidi onumekene gị Alati 2020 omepụ ọkachie kedu maka Chinemeze ịgbanugo Nnebife aka Honorable Mandela otu nwa ị na-agwọ ọra na ihe ọra ọlamme live in New Delhi, India otu nwa na-agwọ ọra niile otu nwa Chinemeze odogwu olu mekele gị nwe gbanugo nwanne m
ya bụ nwanne bụ ife ọ ga-adịla gị na mma o unu megere gị dawuru chinechi nne m arụbela agwụ ọnwụ bụrụ olo ya azọka ụlọ ya ka anyị na-ele obi ya ụlọ ya ka anyị na-agwa nne ọnwụ bụrụ olo ya azọka anyị na-ele obi ya ụlọ ya na mmụọ ụlọ ya na-aga mmụọ ụlọ ya na mmụọ ụlọ ya na-aga mmụọ ụlọ ya na mmụọ aịsị ụlọ ya na-aga mmụọ chukwudi ya ọ na-ego obi ya taịtị kedu maka ezebilo na meke mgba na mụ enwelu m anam aka the righteous omenjo n'India mekene gị esi oyi m ka nna akpọ onye ezebilo nwa m na meke mgba uru mekere gị ọnwụ bụrụ olo ya ajọka eze ya bụ ilo ezebilo nwanne m arụbara bụ nwanne eke mgba the righteous omenjo uru mekere gị ọnwụ bụrụ olo ya ajọka ụlọ ya ka anyị na-ele obi ya ekene ụlọ ya anago mmụọ onye mụsa ma anago nwezi obodo dike atụ egwu ọnwụ ebugo dike the righteousness omenjo mekere kedu maka ọbara m alifat ọfọzọ don ita o mekere ya ilu aka ọbụna echendu 1 na mụ enwere ụmụ kingdom live in Jakarta, Indonesia ọnwụ bụrụ olo ya ajọ kanụ olo ya ka anyị na-ele ozu ya ezi oyi mee ọ bala m nwalebasị kwadebezie unu megere gị ịmụdọ hisa nne m oge si bụrụ ọnwa elu mma ya bụ ọgbụ na-esi ndụ iji otu ya ọmụ enwere m oke ndọ iru maka Arizona Okechukwu aka oke mkpu aka ugeberaja 1 na Indonesia Jakarta wee mịata obodo eze ọnwụ bụrụ olo ya ajọ kanụ ụlọ ya ka anyị na-ele oju ya bụ Aris wagbo Okechukwu olu mekere gị oke mkpu ibugo ebe na aja ọ ga-adịrị mma orugwu na Jakarta Indonesia ijoso ya olu mekere gị ọ ga-adịrị mma ndị were agbarịrị ekwuji ebielu m olo ya nago ọnwụ bụrụ olo ya ajọ ka anyị na-ele ozu ya kedu maka Ikechukwu LS aka Eco Decoration mekere gị onye ọrụ metisi live in Jakarta, Indonesia ọnwụ na-egbu ọza ajọ ka nnụnụ ọnwụ na-egbu ọza bụla ezi ọhịa molo ya bụ Ikechukwu nwee lesikwa n'ebe ezi ọnwụ bụla ezi ọhịa gị ya bụ olo ya ọnwụ elu mma Eco Decoration kwadebe ezi ọnwụ bụla olo ya ajọ ka olo ya na mmụọ ekene olo ya na mmụọ olo ya ka anyị na-ele obi ya olo ya na jojo ya ume ekene unu aịswọt iru maka Samuel nwee mma Nnemeka aka ife dị mma all known as Nwodogwu Anam na mmịata obodo eze Samuel nwee ma Nnemeka ugochimele eze kwadebezie ebighị ife dị mma nwanne ife dị mma live gị nna anabụ ife dị mma anyọma na Jakarta nwanne m ọ ga-adịrị mma
ibu nwodogwo onye mmịata obodo eze orumekere gị Sam Daalụ nwanne m kedu maka churoso udeze ụdalọ aka Proves odogwu na Jakarta Indonesia gbamwe enwere m eze echi mekere gị olo ya ka anyị na-agwanụ ya bụ ekele olo ya odogwu ji golden cup amụ mmanya orume ekere gị ekele olo ya ọkwa ni golden cup oji anwụrụ wee mmanya ụmụbụla olo ya azọ aka nọ ọ na-abụ ozu nwụrụ obodo ajụla oyi nụ isi bụ ka na-eli esi onye ma mgbe ọjọọ abụla ya onye ma mgbe ọjọọ abụla ya ọkwa na agba ya na-achị ihe n'ụwa ka na-agwa nne m oge ozibere ezibere ezigbo kedu maka material nwadesi aka papa oke nwa na anam nwa bebi na Jakarta Indonesia odogwu nwa bebi na Jakarta Indonesia ọnwụ egbu oke osi egbu ọnwụ egbu oke osi egbu n'ụwa ọnwụ egbu oke osi egbu onye oge adịla mma maka iri eze ya bụ nwanne esi aka papa oke nwanyị onumekene ekwene gị nụnụ nwa bebi na Jakarta onye ọma n'Indonesia ọnwụ bụrụ olo ya dọka olo ya ka anyị na-ele obi ya olo ya ezo ya mụ ka anyị na-ele obi ya olo ya na mmụọ olo ya na mmụọ olo ya na mmụọ egwu na-eti gane egwu ji bịa ga ndị a nanụ ekenego m ndị ọyị m niile ndị kpala ala oke etiela ụlọ ya egwu ọkwanye mmadụ tụkọtara alụ eje nwekwa ụlọ ya ibe na-agwa unu chaa unu chere okwane ntị mgbọsị mmadụ gwara mmadụ ka ọ na-agwa onwe ihe na-agwa unu ụbọchị mmadụ gwara mmadụ ka ọ na-agwa onwe ihe ka na-agwa unu ọnwụ bụrụ ụlọ ya dịga na ekene ụlọ ya ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa igwe niile eje n'ụzọ isi bụ ka na-elie otu mmadụ si nwụrụ ọnwụ ezinụlọ ọnwụ bụ ọnwụ ọ davidai nne m oge osebere ụlọ ya na amụọ ijo